Minu chia subscribe ama like ya. Ilu nke mma atụta bụ ilu na-asị na nwata ngụ ọkụ ya agọ ọnọrọ ọnọkụ ọgụa mpụrụmpụ. Nwata ngụ ọkụ ya agọ ọnọrọ ọnọkụ ọgụa mpụrụmpụ. Nke ebe anyị ebido mana anyị aga n'iru. Nke mbụ anyị akọwa gị ife nwata ngụ ọkụ, kọwaa ife wụ ọnọkụ, kọwaa ife wụ mpụrụmpụ. Ịma inu bụ ife mgbe gboo. Ụfọdụ ụmụazị kịta amaghịzi ife wụ ịgụ ọkụ. Ịgụ ọkụ ama na ekwudo mgbe a na-agụ ọkụ mgbe ahụ asị je ewelu ife akụ oyibo je gụta ọkụ, nke ije ebe agbata obi welie je gụta ọkụ. Ife wụ ngụ ọkụ mmadụ ije ebe agbata obi welu iko ma ofu ife dị eji wee gụtenwu ife ma efere eje gụrụ ya ọkụ ya, nke ije ebe agbata obi fa na-esi ife ije ebe ahụ sị ha ka ịkpachagoro ọbụ ọkụ na ma ọ